osonsi adị eje ihere tupu ndị Igbo bido ịga ọfọ ha na-eji osonsi sachasị arụ. Ọya dị m n'aka, achọrọ m ka m sachapụ ụtụ ọgbachi nke ụdị ọbụla, ụtụ n'ihu ụtụ n'azụ, ihe ọbụla ga-abụ ọfọ anyị chọrọ ịgọ ọ gara enwe isi. Asị m sị ihe ahụ ya gabiga. Dịka m na-ekwubi okwu a na-enwe osonsi a n'isi m n'ugboro na-anọ na-atụfu ya, ana m asị ya gabiga. Nke a bụ nke abụọ site n'aka ekpe. Ana m asị ụchụ nke ụdị ọbụla nke ga-abụ ọgbachi n'ọfọ a anyị chọrọ ịgọ, anyị nwa bụ ụmụ Igbo. Anyị na-asị ihe ọbụla ga-abụ ọgbachi nye ọfọ a, ọ bụ ihe m metere, ọ bụ ihe nne metere, ọ bụ ihe nna metere, ihe ọbụla ga-abụ ụchụ ọgbata uhie na ọfọ a, ihe ọbụla ga-eme ka ọfọ a ghara inwe ire. Asị m sị ya gabiga. Ekwe m ise. Ụmụ Igbo na-anọ ọdụ aga ọfọ. Igbo chọrọ ịga ọfọ ha na-anọ ọdụ. Igbo adịghị agba akwụkwọ ụkwụ aga ọfọ. Igbo adịghị agba akwụkwọ ụkwụ aga ọfọ maka onye aka ya dị ọcha ọya na-aga ọfọ. Ị ga-ewepụ akpụkpọ ụkwụ so that ịgọ nke aka gị na-adịrị ọcha, i were isi gị buru ya, maka ọfọ na-ero ụzọ na-abụ. Ọya mere aka gị ga-akwụ ọtọ bifo ịgọba ọfọ. Ụmụ Igbo ọgbajugo dọrọ anyị ji ọfọ bịa n'ụbọchị taa. Onye nwe afọ a bụ onye ndu anyị, onye anyị na-akpọ Mazi Nnamdi Kanu, ọhamadike ndị Igbo. Anyị na-akpọku mmụọ na-ejere ala Igbo ozi. Anyị ji ọjị bịa, ihe a bụ ọjị Igbo. Anyị nọ na-akpọku mmụọ na-ejere ala Igbo ozi. Igbo nwere 5 states, mana Biafran land as it stands today nwere 13 states. Anyị nọ na-akpọku Udo steeti mmọnwụ na-ejere ha ozi. Anyị nọ na-asị ha bịakwute, anyị chọrọ ịgọrọ nwanne anyị nwoke ọfọ, maka onye ukwu na onye nta ebiligo, ndị na-ebiligo ka ha megide ya, mana ya adịghị ike. Mana anyị ma na mmọnwụ na-eche ala Igbo ka dị ike. Anyị nọ na-akpọku mmọnwụ na-agara Anambra steeti ozi ya bilie. Mmọnwụ na-agara Imo steeti ozi ya bilie. Mmọnwụ na-agara Enugu steeti ozi ya bilie. Mmọnwụ na-agara Abia steeti ozi ya bilie. Mmọnwụ na-agara Ebonyi steeti ozi ya bilie. Mmọnwụ na-agara Rivers steeti ozi ya bilie. Mmọnwụ na-agara Cross River steeti ozi ya bilie. Mmọnwụ na-agara Akwa Ibom steeti ozi ya bilie. Mmọnwụ na-agara Bayelsa steeti ozi ya bilie. Mmọnwụ na-agara Kogi steeti ozi ya bilie. Mmọnwụ na-agara Benue steeti ozi ya bilie. Mmọnwụ na-agara Edo steeti ozi ya bilie. Ebe a bụ ngalaba Biafra matụsịrị aka. Anyị nọ na-akpọ mmọnwụ na-agara ha ozi, the ancestors of Igbo land, the ancestors of Biafran land. Anyị sị ha bilie, maka ọ na-abụ barabara fere oke ọ ghọrọ ara. Ọ na-abụ onye ebere ebe ebere ugebere nke si ibe ya ebe nkwukwe ya. Maka nwanne anyị nwoke bụ Mazi Nnamdi Kanu, onye unu dịrị ozi. It takes a blind man not to know that it is the heavenly host that have sent Mazi Nnamdi Kanu to come and be a redemption to us, the Igbos, and the Biafran land in general. O nweghịkwa ihe o mere karịa ọ nọ n'ozi ahụ unu dunyere ya ma n'ọnya. Mana Igbo na-asị na nwa ozi adịghị aba n'ozi. Ndị Nigerian gọọmenti tụọ ya nga mkpụrụ ọka. Ụmụ Igbo na-ebe, ụmụ Biafra na-ebe na akatụrụ ya nga mkpụrụ ọka. Ya eto nwere ụfọdụ anyị bụ ụmụazị Igbo na ọ dịbe mma n'obi.
ka na-achọ ka ọ nwụọ anwụ a bifo obi adị ha mma. Ụbọchị taa nọ na-ekwupụ okwu wit ọjị a na-asị ka ha bụ mmadụ niile a na-abịa izu ka a ga-eji wee wepụ Mazi Nnamdi Kanu n'ikike, ka a ga-eji wepụ ndụ ya n'ikike. Anyị na-asị ka ha were ala zee mmiri maka ọ bịara egbu mgbe onwe ya ọ bụrụ agwụ ọjọọ. Ọ bịara egbu mgbe onwe ya ọ bụrụ ọjọọ ọfọ. Aka Mazi Nnamdi Kanu dị ụcha. Sọsọ ihe o mere bụ dịka onye amụma ịkpọrọ ya na ọ nọ na-agbara anya ama imirikiti imi ihe na-abịa dakwasị Naịjirịa, na-agbara anya ama imirikiti imi atụmatụ Naịjirian gọọmenti na-atụ n'isi ụmụ ala Igbo, n'isi ụmụ Biafra. Ọ gbara anyị ama mgbe na obidoba emebe, mgbe ọ bịara hụ na o mebego and ndị mmadụ hụ na ihe niile onye a na-ekwu ọhamadike na o mebego, oyibe ngalaba ụmụ ntorobịa ndị ga na-ahụ maka ya, na-ahụ na ndị a kwụsịrị ịdị na-erepụ nne anyị n'ike, ịdị na-egbu ụmụ okorobịa anyị n'obodo anyị n'ike, ịdị na-egbu nna anyị ma ndị gara ugbo n'ike. Ka ọ bụrụ na ala Igbo nwere udo, mmadụ dịka Hope Uzodimma na Sarido Kubo ha ga-ama align with Nigerian government with Soludo wee mee ọhamadike infiltrate with ndị ha kpọrọ non gunmen, ebido busibe ụmụazị Igbo anyị, ụmụ ntorobịa anyị egwu na ụjọ wee dị n'obodo. Ka ihe ha kwo wee mee ha ka e nwee ihe ebe a ga-agbagide ụkwụ na-arụ Mazi Nnamdi Kanu aka, na-asị ya n'onye ma na IPOB ya na ndị ESN oyibere n'ọha na akpa mkpamkpa a na-eme n'ala Igbo, n'ọnọdụ ịkapụ eziokwu tụgharịa ya ka ọ ghọọ okwu asị. Ụbọchị taa nọ na-ebili na-asị na barabara eferego oke. Nwa amadi ekpere ikpe arụrụ ala n'ihu ara mmadụ niile, ọ nọrọ na kọt na-ebe akwa na-eti mkpu na-asị n'oke olu, Omotoso, show me the law. But the law was not shown till now. But he had been sentenced to life imprisonment. Yet ụmụ Igbo nọrọ onye dịka mmadụ ha na-akpọ ijele pụta na-asị na ọ bụrụ na ọhamadike ndị Igbo na Nigerian gọọmenti emere ya sentence, ọ bụrụ na ha hapụrụ ya na ya ka gara igbu ya, ọ na-aba ya ka mba na-ekwu ya n'ihu ọkụ n'iru ọmara mmadụ niile. Emended DOS, ex-DOS, eme ha retrench from office, si ha arụzila maka arụrụ ala ha niile dị iche iche n'ọnọdụ ime align with Nigerian government, ka eme Nnamdi Kanu capture and extradition him. Ọbata n'ala Igbo n'ikike, ọbata na Nigerian land n'ikike, ekpe ya ikpe arụrụ ala, sentence ya, o lecha anya si mba ọmụ anyị nwere IPOB, ndị anọ n'ụlọ mkpọrọ na-ahụ ihe metụtara IPOB, anyị karịsịa ndị DOS na-achịkịta unu wepụ aka unu. Your office have expired. Ọ bụrụ ya bụ ihe o mere bụ ihe jọkarịrị njọ sigbo nkakpu n'isi. They used propaganda, all manner of propaganda against him. Werezie ya mere ihe akaja. Onye bịara maka ịzọpụta mụ na gị, maka ịzọpụta generation anyị dị unborn, maka ịzọpụta Afrịka, ka ọ dịrị anyị niile mma n'ime Afrịka. Ụmụ mmadụ bilie, ma otu nwaanyị a na-akpọ Lọlọ Nneka bụ onye ya na ya na-abụ mbọchị ọbụla ụmụ ikpe ahụ ya na court, nke pụtara na nwaanyị a nwere ntachi obi, nwere one or two things o filiri na o wee wite ọhamadike, mana o kwuputere ya ti ruo mgbe a tụrụ ya nga o bilie n'iwe. A nọ na-asị Chukwu okike abịa ama, Chukwu ndị Igbo, bilie n'iwe, bilie n'iwe, bilie n'iwe, bịa gbara ọhamadike ndị Igbo mkpu, bịa gbara ya mkpu. Mmadụ na-achị wepụ ndụ ya ka onye ahụ wepụ ndụ ya. Mmadụ na-abụ ọhụụ ọhamadike na ọka na ndụ na-enwe ntachi anya ka isi kpuo ya. ọhamadike ya dị ndụ ihe apụta n'ime mkpọrọ ahụ
mgbe ya pụta ihe eji Biafra pụta ọhamadike ka nwere ọfọ ndị anyị ga-agọrọ gị mana anyị nọ n'ime vidio na kamera na-aga ọfọ so anyị nọ na-asị ka anyị jekwa ka anyị bịa ọfọ ga-agọrọ gị ka buru ibu anyị adịrị gị mma n'ehihie anyị adịrị gị mma n'abalị anyị adịrị gị mma n'ụtụtụ anyị adịrị gị mma n'eke taa bụ ụbọchị eke 25th of July 2026 anyị adịrị gị mma n'eke anyị adịrị gị mma n'orie anyị adịrị gị mma n'afọ anyị adịrị gị mma na nkwọ ọhamadike onye a gọziri agọzi ka ị bụ maka mbọchị Chukwu kere nwata ka o kere ihe ọ ya bụ. It is God the supreme Chukwu okike abịama who have given you the mantle to become a deliverance to the entire black race, and that mandate must be fulfilled. No man born of woman can take away that mantle from your hand. Otu aka ọ ya dị n'aha Chukwu okike abịama.